Ife niile ọ chọrọ ikwu, next thing ị ga-anụzi bụ na ya ga-fight herself. We are now a nation. We have restored Biafra. Anyị declare gị. Okwu ịma ihe o, this part, okay, gezie ntị. This, she will say, for you to know the kind of spirit that this woman is operating with, she will say something that will call your attention. You will be awakened. Okay, what next? Ọtụzie ọtụzie ya bụ ogbunigwe. Gee ntị. Onye a, this man, amụrụ m ife iwe iwe were m ịfụ this thing ọ pụtara ebe a kwụ mụnwa che na ọ pụtara ebe a wee ime Biafrans encourage, gwa Biafrans, this is the time anyị kwesịrị iwe iche n'onwe anyị, be strong more than before, make Biafra now know that we are in a nation. Ọ ife chọrọ ka o kwuo hie, onye pụta ịta aja, ịcomplain ife nwere isi na ọdụ, igbu onwe ya mma n'ọkpa. What is going on? Ajụjụ unu kwesịrị ịjụ this man, ndị ọnụ ndị mmadụ kwesịrị ịjụ ajụjụ, pụta ebe a asị m stop. Stop what? I can never stop. N'anya ka m gwa gị, ọnwụ isi m wegha, isi m na-eri, asị m gị wegharị isi m na-eri, asị m gị na anybody ọbụla na-eme something mara that na ada ndị mba na ndị egede nọkwa ebe a, nọ m ebe a ile m nsị okwu, enwerọ m time. Anakwa m atụ egwu. Ee, na-eme nkịta anyị enye ndị DOS okwu, ndị DOS bịa na were okwu. I don't care. Ịbịa were che okwu bata inside Biafran government, that is the end. Or ịbịa stop ife anyị na-eme, that is the end. Nobody. We have go far. Now we Biafra will decide. Now we Biafra will do it. I trust my people. I trust my people. Somebody said I See should the show kind herself. Of joy n'iru ndị be anyị na Finland. See the kind of happiness ndị nọ na village, ndị nọ na homeland. See the kind of joy ndị be anyị niile nọ na all over the world. This man wee pụta ebe a, nọrọ ebe a na-asị m stop. Stop what? Ana m eme analyze ka m mere analyze nke ndị Igbo, a na-eme analyze onye Igbo dị ọnwụ pụtara ihe. Okay, adị na afụbe nke tọrọ bịa dị na nke mbe na-abịa. Agwa m ụmụ ka jecha Finland nata ole sịrị m ọnwụ na Finland, ma ha esi ndị ndụ nata. Oh my God, I can never give chance anybody. Onye ọsọkwa anya nwụrụ, ọsọkwa wụrụ nne m, ọsọkwa wụrụ nna m, even m nwa onwe m sef, I will fight myself. Anyị na-ege ntị. Fundraising. So, Don't fight our fundraising. Don't fight, don't fight the source of the fund. You see, this part that I will find myself, eh? That part, Chineke mere mmadụ ebere. I really, I so much love that part. I will fight myself. Who does that? I will fight myself. OS bịa n'obodo okwu, I don't care. Ịbịa were che okwu bata inside Biafran government, that is the end. Or ịbịa say stop ife anyị na-eme, that is the end. Nobody. We have go far. Now we Biafra will decide. Now we Biafra will do it. I trust my people. I trust my people. Is she not fighting herself now? Is she not fighting herself? Akwa ege ntị. Please like the video. Let us get the like button to 100. Okay, while we are still streaming live. See the kind of joy n'iru ndị be anyị na Finland. See the kind of happiness ndị nọ na village, ndị nọ na homeland. See the kind of joy ndị be anyị niile nọ na all over the world. This man wee pụta ebe a, nọrọ ebe a nọ na-asị m stop. Stop what? Ana m eme analyze ka m mere analyze nke ndị DOS, ka m na-eme analyze onye Igbo dị ọnwụ pụtara hie. Okay, adị ụnụ afụbe nke tọrọ bịa dị na nke mbe na-abịa. Agwa m ụnụ ka jecha Finland nata ole sịrị m ọnwụ na Finland, ma ha esi ndị ndụ nata. Oh my God, I can never give chance anybody. Onye ọsọkwa anya nwụrụ, ọsọkwa wụrụ nne m, ọsọkwa wụrụ nna m, even m nwa n'onwe m sef, I will fight myself. Ka anyị na-ege ntị. Na homeland. See the kind of joy ndị be anyị niile nọ na all over the world.